Alright, I greet you all my lovely fans and friends. Always Ikuku. Yes, thank you, Honorable Bianca Ojukwu. Ndị ba isi n'ife abịara ebe ife na-adị. Yes. Ọ ga-abụrịrị ndị Nnewi. Emenu mana ọ ga-abụrịrị ndị Nnewi. Onye izi mele ife a bụ gịnị? Ifeanyi Uba, the late Ifeanyi Uba, mele ife a before. Since yanwa, onye ọbụla kpaa. Onye bụ ọchịchị o chefuo na ụmụnne ya na-ata afụ n'obodo oyibo. Instead ihe ogekwe obodo na ha na-azụ ahịa ike na ha bụ ndị ara na ha enweghị uche ụmụnne ga na-anwụ. O nwere onye ọ dịrị mma ọzụba ahịa ike. O nwere mana ọ ga-ada enu hapụ isinye mmiri ọkụ. Kịta na-akwa Bianca Ojukwu nke obele enyeli ya now. Before Soludo nyere ọrụ na Anambra steeti were na-agbata ete. Luckily tirubunyezi ọrụ na federal. We use this little opportunity na we bata Ethiopia. Ma how many times megro video basala ife a na-emenụ. My brother ịga na Aba Samuel prison ibe akwa. Ịga Kaliti ibe akwa. Ndị be anyị a na-eme ha mmegide. Obodo ebu Ethiopia gbachara obi ọjọọ ha dị extra wicked karịa ekwensu. Mana ịma mmanata ha dị alụlụ mana karịa amoosu. In fact ndị be anyị nọ ebe a if condition hand over the melo febere. When I miss your video, nobody cares. Nobody cares. Here dry land. Here abu about yeah obu outside about ka desert. When you find him empty land. Only flight here from na deba. Kadeba is wele elinni. Sometimes you better half year from flight. Here eba. Minus that when you find a obodo. The buy we na ata konkere when he na USA. Ndị ba ikwu okwu onye ọbụla akpa. Nobody cares. Ebe a ka enwere UN isie ebe a ka enwere AU still yet anaghị ajụ ese ndị ba anyị n'obodo anyị na-ata afọ. Ụnụ mgbe m kwuru wee sị sipụta ndị ba anyị flight n'obodo ka ha na some guys n'obodo na-achọ ịna ana mana ha full way to go home. Chukwu na wezipụta Bianca Ojukwu Nnewi ọzọkwa onye Nnewi o wee tinye arụ mgbe na aṅụrị a na-enwe na Aba Samuel prison. Iwashi ndị agha yellow bụ ndị ka na-eje court na case fa mana ndị agha efu yi red bụ gịnị ndị ekpegoro ikpe na ha ga-anọ na nga n'ozuo ngafa ọ bụ osi wee dị ị na-eje court achị gị yellow mana case gị bi ha na ibe red case ha ebibe ebe ahụ nọ na ha ska ebu na ha be anyị ka ha rụzie nga na be anyị maka gịnị ebe enwe ihe dị mma ebe a nni adịghọ no hospital nothing nwanne ije ebe ha nọ o nwere enwe si ye. Yes, Obasa nwala si mba Obasa. O mesia one man okpambara video ebe last 5 months anwụkwana. People na anwụ every day ebe anwa. So kita now, hi, Bianca, she debere ngendo. If I'm na na-enwe now, ihe abụ billionaires dị ihe na. Ndị awụpọ man. Ndị a billionaires. Mana ha na-ekwu ka ha jee rụọ nga na ba anyị n'ọkara ha mma na ba anyị maka na ebe a afọ dị. Ndị a don't care about us. Ndị Nigeria kpaa. Or only Bianca Ojukwu. But if I had you Nnewi, Anambra bụ isi. Let us show the example. O mere mbe Ifeanyi Uba. Dono. Arịkwa na agwa. Nke ọ na-aba na mgbe bụ ọnụ nkwọ. Let's continue the legacy. Ndị be anyị na-ata afụfụ. Aṅụrị na abụ nọọsụ n'afta nke a na Aba South Africa. That's what we need. Anyị nwere gọọmenti. Mana ma ha why. Anyị na-ebe akwa ọ na-elu ha na ntị. Watch the video. Thank you.